ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ a sị m ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa ụmụ ibe na ihe a na-eme adịrị izi enwere obere oge enwetara oge a ewee sị ka agbara ụnụ ama ka egbuwara ụnụ afịa n'ihe na-emenụ na ihe na-eme n'ụwa karịrị akarị na anyị nwebụ ndị ndozi ọdịnala o nwere obere oge pụtara na nsị ka mụ na ụmụnne m kwuo a sị m na ọ ga-adịrị ụnụ na mma ụmụ ibe na anyị gwabụ ndị ndozi ọdịnala Igbo na anyị na-eke n'orie na-eke na afọ na-eke na nkwọ. Ihe mere bụ na m anaghị ekwu mgbe mma apụta ebe a maka na m nwere ike nsị unu na-eji oruo echi ahụ agaghị afụ mmadụ ọ dịka onye ka o ji eme nwe ka oge si wee pụta agbapụta, mana onwe onye na-afụghị ya mgbe e kwuru ya ọ ga-afụ ya ma emesịa. Ụmụnne, ihe a na-eme adịghị izi. Ụmụ ibe asịkwa m na ọ ga-adịrị ụnụ na mma n'ọkwa anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na-enweghịkwa otu ọzọ esi eme n'ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe na enwerozi otu ọzọ. Onye si na enwere otu ọzọ esi eme n'ụwa isi a na ọ na-asị asị. Ụmụ ibe na-anya ebe a ihe mere anaghị abịa mgbe ọbụla na Facebook na-anya ihe ahụ practical work ihe na afọ practical work ọ bụrụ nwe akwụkwọ ndị ọcha unu fụrụ ebe a enwere akwụkwọ nwa bekee unu fụrụ ebe a enwere akwụkwọ nwa bekee n'ebe a enwere akwụkwọ nwa bekee n'ebe a mba enwere akwụkwọ nwa bekee n'ebe a. Ụmụ ibe ihe a na-eme ebe ahụ practical work anyị anaghị ihe anyị na-eme maka na nna nna anyị gwara anyị agwa ọ si anyị na ofo gịnị bụ ofo bụ ifo ofo bụ ifo kedu ihe eji akpọ ya ifo kedu ihe eji eme ya n'abalị kedu ihe eji efe ifo n'abalị mgbe ahụ ị na-eje n'ugbo ije kọ ihe ọ sị na ifopụte ị na-efopụte ya efopụte na from where from ime anị abi asị gị na chi efe one anwụ awa na o si n'ime anị pụta mgbe ahụ o fopụtere n'elu ọkwa eziokwu ihe a bụrụ oyibo ka m na-asụ ebe a so o fopụtere na anị mgbe ahụ ijere n'ugbo gị na-akọ ọrụ ifopụtere ihe n'ime anị ọkwa bụ aja mgbe ahụ ifopụtere ọrụ eme ifopụta ihe ọwụ mgbe ifopụta ihe n'ime anị rie ya mba ị ga-akụchasị dị aja kwa eziokwu ị gasie ya esie ọkwa eziokwu isisie ya ịbịa rie ya kwa eziokwu. So ifili na a ga-amụpụta mmadụ ebe ọ bụ n'otu a ka esi eri nri so ị maha na mmadụ bụ nri to nature na mmadụ food iche na nature ga-amụpụta nwa n'afọ budoribe mba nụnụ nwanne na-enu n'anya na mgbe ahụ anwụ fopụtere datin ihe ahụ anwụ na-aga mgbe ahụ bụ ka ọ na-akụchasị aja ahụ ya ka ndị Igbo ji kpọ ya ọnwa aja ana ọ na-akụchasị dị aja dị na dị nri ahụ o fopụtere dị aja ahụ ọ dọmpụrụ ya na entrance of the sea which is the earth we live. That is why njegwo na ebe a bụ purification ground. Nna gị wee sị gị ifo onye ka eji efe ife aha n'abalị a na-akpọ ya test by moonlight. So ife aha bụ the light, they are bringing the light to dark because the world represent darkness. Onye bụ ife aha na-eforo gị ọ sị gị ofu abụọ ị ga-abọ na ya abọ nwanne ị ga-abọsịa ya na ịbọsịa ya na iwe kwube n'okwu ma a ga-esikwe ya isi bọsịa ya iwe sie ya ị ga-ekili n'igodi iwetegodi ji na akwụkwọ ị ga-eme ya mbacha ịbachasịa ji ya bụ na ịbanụ ịba ji ịba ya ịtọ isie na ya esie na ịtọpe ya isi sie ya the ingredients that chemical nọ n'ime ya because ịta ji na ndụ ọgbakọ agha ọnụ ọkwụrụ ma ịta ji esi ya esi ọgbakọ gị n'ọnụ so ị ga-esi ya esi ihe a bụ simple thing. Igbo language dị very difficult and very simple. mkpụrụ kweburu mkpụrụ ahụ nọ na-afụ seed onye ka anwụ na-ebugharị datin ihe anwụ na-eme ọgwa solar a na-akpọ solar particles ọ nọ n'ime anwụ dị na-agagharị anwụ bie onye bụ mkpụrụ ahụ na ahụ na maka mkpụrụ ọ dị a na-agwụ na eneji nwanne nwanyị ndị Igbo ji wee mee ji a na-eme ihe na-akpọ nwa ife ji ọkụ a na-enwe ịwa ji nwee iri ji ọ bụrụ ofu ihe a na-awa ji n'Ọgọst rie ji na Septemba ọ ga-adị n'akwụkwọ ndị ndozi ọdịnala ma ọ bụ na ọ pụta n'iwu ala ọ ga-adị n'ime ya. N'anya
ihe mere ndị Igbo ji wee debe okwu otu a ka ọ ghara ifu efu. Onye ka ndị Igbo ji wee mee ya like otu esi wee mee ya emere ya otu a ka ọ ghara ifu efu, maka ọ bụrụ na ọ bụrụ otu ahụ fue ka m ji ebe akwa ma ndị mmadụ bido na-apịtọgara Igbo language. Iwe a na-ewe m, iwe na-ewere m bụ na because once we get it wrong, ụmụ anyị get it wrong and ha pụọ na line, nsogbu adị. Anyị ka na-ebegodo akwa that anyị lọsụrụ alọsụ nke obere nwa fọrọ afọ a na-apịtọgara ya aka. Ụmụnne anyị nwa anwa mee mistake na this one, anyị abago na akụkọ ọdas o ji eme mfụ ha na ka mmadụ na-apịtọgara Igbo language aka. Iwe a na-ewe m because enweghịzi m another hope na abroad that language ahụ ndị a ji egwu egwu. So I don't play with the language ụmụ Igbo ejighị ya egwu egwu. Ọ gbara gị ama na Igbo language ahụ na-asụ, ọ gbara gị ama throughout. Ọ nke ahụ ị na-asụ n'ọnụ everyday language ahụ, that one ị na-asụ because ndị mmadụ chekwa na asụsụ a na-asụ na o nwere ego. No, all make up. A language is make up. Is make up, emekiri up. So ọwụ na ịghọta the etymology of asụsụ ahụ ị na-asụ, the source, the meaning eji wee mee ya, gaghị aghọta m the language because ọ ga-agbaghara gị anya unless ma ịghọtara why. The reason why eji wee mee the language bụ na mgbe ahụ ijere n'ugbo, ka m mere gị simple, ijere n'ugbo iji igwu ji, ihe ndị nna nna anyị ji wee mee ji ka ọ dị mkpa bụ na jide aka gị otu a pisie ya ike ifu na vibrate we, jide aka gị like this otu pisie ya ike ifu o shekiwe. Ọ ya ka a na-akpọ energy at rest. That thing bido ya aka pichie aka gị fụsie ya ike oji ji ahụ ị na-eri, ọ ya bụ datin a na-agwa gị. So ịnụ maka energy oji, ihe eji akpọ ya energy bụ na why, because language nọ n'ụwa bụ the same. Kaba ihe mee bụ na you have been programmed, so ị naghị aghọtazi ihe na-eme. Ị na-ene telivishọn na-egekwe ntị enu ka ntị ebe ahụ eti m arụ o elu ene is watch, to watch television. Na-enye na example, simple thing ị na-eme everyday. Ị na-ene television, that is you are watching the television. What you are, ka ihe ị na-eme mgbe ahụ ị na-ene television, you are absorbing the television. Once you absorb it, once you absorb it, next thing will to burn it. Ireye ọkụ. Ire is to burn it. Once you burn it, after burning it, record you got to go. That means you hold it. Oh yeah, we hear energy name. That's why they tell you energy never created or destroyed, because otu aka ga now osiri ike pichie hold way very strong or create energy. You got to go. Now ebe ọ bụ na this thing dị otu a, ha wee were ya wee sizi okay, that is n abetizie arụ, that's arụ represent re, betizie g, mana g ha bụzi g y instead of gi, so energy pụtara n, r and g. Simple as abcd, as simple as abcd. So if you want to understand energy, study n, r and g. Once you hold ji like this, obido ihe hold sie ya ike, obido nwa jijiji, onye ka eji oji, onye nwa jikọrọ everything together. You got to go. I don't care about language. Once you know, you understand the nature, you need a language. Onye also adịghị n'obodo. People create language for conversation. Ihe need ịghọta bụ the structure of universe. That's why you ever ndị mmadụ si ha na ị nweghị ike ikwu nwa about spiritual science without knowing about elemental forces, because elemental forces, they are living entities. So how do you know this thing if you don't study them? That means your superstition. Onye ka o ji eme ndị mmadụ na-akọtu asị pseudoscience means superstition. Who is doing superstition? Kedu onye na-eme superstition? Ndị Africa. So because ndị mmadụ ha amaghị meaning of oyibo, ha fụ ha na mmadụ kwuru ha ekwube, anụ ka e kwuru pseudoscience, onye ọbụla bụrụ na-akpagharị. Pseudoscience means superstition. So phone ahụ iji n'aka ọ dị ka ihe ji superstition wee mee. Ụlọ anyị na-afụ ma plane ị na-aba or superstition ka eji mee. Then why do you talk about ịkọ nwa bekee pseudoscience? That's why you cannot learn. Ọ ya mere enweghị ihe ị ga-amụtanwu, because you just block your ego to make the way for you to think. If you want to think, become neutral.
ịchị ịmata ihe n'ụwa you must be neutral. Onye ọsọkwa ya bụrụ idiri neutral because you learn every part of the world. For you is education. Education, life is education. So if you want to learn, you be neutral. Because once you go in neutral, when you kick is amatakwana ihe. Only be neutral, how can you learn? You can learn. So when they were your friend, when they were your enemy, that means you have a problem. So n'anya no chi ịmụta ihe nna nna gị debere gị, because ihe nna nna gị debere gị wee spoke obodo gị from the language you speak. Ifo ị ga-ama n'ihe ufo. Kedu ihe wu ifo? Ifopụta ihe naanị jee mara, that is ihe ifopụta ihe naanị pụta. Ịmara ha na ya, ịmata about sun, ịmata ihe wu sun, anyanwụ pịa, ịmara ihe o representri. Then mgbe ọbụla ihe ọbụla ifopụtazi na you must clean it. Nwa amụrụ ọfụ efopụta gị na, that's why church aha na baptism is a symbolism. Baptism is a symbolism that this child need to be clean. Ọ bụghị dat na-eme n'ụlọ ụka, ọ because ị naghị aghọta ihe a na-akọ. That's why nje gwa gị na ọ bụrụ na enweghị your own doctrine to educate people and tell them what to do, they will fail it. Kedu ihe na-eme anyị tụrụ? Ihe na-eme anyị bido bụ na onwe na-eme anyị something because omeji na achara aha eji wee zụọ anyị. Anyị lost go the omeji lost achara. So ka ekwedu nke anyị ga-eji wee too. Ati na onye egbu na achara n'oge eto, onye egbu na achara n'oge eto ogologo. Igbu achara nwanne ịdago mba. Igbu achara ịda mba, maka na achara bụ ihe a uru na afụ mmadụ ji ebi ndụ. Ọnya achara dị ara onwe ya iche. Ndị ọ bụ na anụ Igbo ka esi wepụta 7 days a week. Ọ ndị Igbo nwepụtara 7 days in a week. Ọ bụ because na akpọziri ya week na ndị be ya mahazie. Ihe a ndị Igbo na-eme ihu ji, ihe a na-ahụ ji ahụ. Igbo ihu ji bụ Sunday. Gịnị ka eji akpọ ya ihu ji? All decompose. Because all decompose go from the dark, rise ya above. All decompose go. But anyị na-anya in English, I am deceived because I check on nwere something dị superior in English than our own. So that's why we are scared of English. Mana ndị ndozi ọdịnala mana language is nothing unless ị ga-ama about practical natural science. Practical ole ọwụ dị maria there you nothing. That is pure truth. Ị ga-ama ya, ị mara about natural science, then you language is, Chinese is nothing for you. Ihe need ifo practical Chinese, ihe practical. Nature is ọbụrụ Chinese nwe nature. Ọbụrụ Chinese nwe nature, ọbụrụ nwa bekee nwe nature. Nature is nature. O nwere onye nwe. So all depend na gị nwa what you understand and observe. Knowledge is infinite, is not ending. But at least that language ahụ enyere anyị, that language is more superior because Sunday you cannot understand anything. But asị gị ịhụ ji, gịnị bụ ịhụ ji? To hit something in a certain level. Mịma ịhụ ọjị ahụ efu ya na mkpekere ọgbakesi mkpekere. Ihe itie something tinye na mmiri or dissolve and don't dissolve or separate. Ihe itie something hitie ọfụma tinye na mmiri or separate onwe. That's why o ji eme akwara unyu. Kedu ihe na-eme? Mgbe ndị ochie ihe a na-eme akwa wee were dị akwa ewepụta, mgbe ahụ ewepụta dị akwa ewepụ gị from ndị dị clean, ewepụta gị na akwa ruru unyu kịta ewepụta ya banye ya na mmiri ka o ruo eruo. Ịbanye ya na mmiri o ruo, iwepụtazi ya wee sụọ ya mmiri. All these things are process of life. Onye ha na-achọ ịgwa gị how life work. Onye ọbụla sị gị na amụrụ mmadụ na mmadụ bịara n'ụwa iri uru, onye ha na-asị asị. Ebe a bụ cleaning because the other side is dark. So ebe a bụ light bụ gịnị? Light mean ifu ụzọ. If nwanne ọbụ na ewere ọkụ ị ga-afụ ihe clean your house. Ọbụ na ewere ọkụ, how can you clean your house? Ị na-afụ ụzọ wee clean ụlọ gị. Ọbụ there is no light, how can you clean your house? So this sun is part of the movement of the everything. So ji na-eme ihe anyị. That's why na onu Igbo ji oji nka kedu ihe ndị nnukwu mmadụ na-eji oji a na-ama n'aka akpọ ya oji. Kedu ihe eji oji eme a na-aga ọfọ akpọ ya ọjị. Kedu ihe ejiji eme a na-eme na na-eri ji ọfọ ji ịwa ji. You cannot think. So ihe ndozi ọdịnala na-agwa ụnụ bụ na energy, ịnụ ha maka energy ọjị, nothing more nothing else. Ihe o dịzire gị how do this thing work?
that is watch. Once you are looking for something now, you are absorbing that thing, and once you absorb it, is burning, and once is burning is recording, and once is recording on a store. That is nature. That's why energy never destroyed nor created, because every element is energy. That's why ndị Igbo anaghị egbu eke, because eke is energy at rest. That's why eke ji eme ọhịa mmadụ ahịa ọdọgbuo ya is not poisonous, because every element is there. Unless me touch ya ngwa ga-eje bugharị ya dị energy nọrọ onwe, energy at rest nọrọ onwe. Nke dị dangerous ọ ndị ọpụnepa. So ụmụ ibe ka anyị si wee na-ekwu na-agwa ụnụ na everything is everything. Ọ bụrụ na ịmata ihe bụ ofufe aha na-efo na chi aha na-efo efo, ịmata mgbe aha nna gị na-akpọ gị eje n'ugbo, ọkpọrọ gị jee n'ugbo, ụnụ fopụte ihe ọbụla na-efopụte bụ naanị ka ọ dị. Ihe niile a naanị ka isi efopụte ifopụte ikili. That's why o ji eme ịbata ijechi ihe bata mgbe aha nna gị asị gị kwụọ aka gị before irie nri, nke kwụọ aka gị. So aka ahụ ị na-akwụ gosiri na mgbe ọbụla ị pụrụ outside imetụsịrị ihe dị iche iche aka. So ihe niile imetụsịrị aka ruru unyu, o nwere ike irie ya n'afọ, ọkọ sụrọ gị ọya ma ọkọ sụrọ gị ihe ọzọ. So mmadụ as a physical entity, ihe ọ pụtara bụ that na-ebupụtere from underworld. All those elements ebupụtere from underworld, need clean buchi ya kwa ya underworld. So anyị nọ na second stage of the cleaning. Ọ ihe anyị na-ebe ya eme. Only thing you come for this life is to clean, nothing more, nothing else. Every other thing is just for treasure and desire, nothing more, nothing else. All distraction. O nwere onye si ga-eme, nobody tell you not to do them, nobody, but you have to know why you exist. It's your responsibility. Ụmụ ibe. So onye maka ndị ndozi ọdịnala bịara, ọya bụ ihe anyị bịara ime. And all we are ọdịnala nna nna anyị ha debere anyị, ọya bụ ọdịnala nna nna anyị ha debere anyị. You gotta go every other, all these things anyị na-eme na culture, ma today ma yesterday, they are symbolism. Okay, fine and good. Onwere onye si unu emere, mana ihe anyị na-ekwu bụ ọ bụ because of na we just want to tell you. Ọ bụrụ onwere onye ga-eme anyị by force ka anyị si na ya ha agba ndị mmadụ. Onwere onye ga-eme anyị by force. You gotta go. Ewu nwere ihe ọ pụtara, ọ symbol ka ọ ise symbolism. Igbu atụrụ nwere ihe ọ pụtara, ọ symbolism. That's even ị ga to nke ha na-akpọ ya Abrahamic religion, ị ga-afụ na ọ si ya Isaac ya were nwa atụrụ chụọ ya. Gịnị bụ atụrụ? Kedu ihe a na-akpọ atụ n'Igbo nke a na-ata atụ osisi ya? Kedu ihe eji akpọ ya? Gịnị ka eji atụ isi eme atụ? Gịnị ka eji eme? Ị nwere ike ịjụọ ndị Igbo na kedu ihe atụ isi, ọ sị gị na chewing stick. Chewing stick. Ndị translation na-eme mmadụ arụ. Kenke kwa chewing stick ọsị ọ gịnị? Atụ osisi bụ ihe eji ekilin eze ga represent spirit in physical form. That is why eji edebe ya ọcha. Ọ na ịlahụsị ụla n'abalị pụta chifo, ọnụ ga na-esi isi. Why? Because n'abalị ị gafere abalị. Once you pass it through night, you smell. So this earth represent night because there is day and night. So the day bụ nke ị na-afụ, enu anyị na-afụ bụ day bright because anwụ anaghị esi n'ime a na-achapụta, anwụ na-esi n'elu acha. So day represent up, night represent down. But that's why ịlahụ ụra n'abalị fo ochi, ọnụ ga na-esi isi. And ịsa aha na-eze gị a, sọsọ eze gị a gị sara ọnụ gị atiri isi ọma. Why iji eji atụ asaja efere, asaja eze? Kedu isi ihe atụ a nwere ime wute atụrụ? Why eji wee sizie Isaac ya werezie atụrụ wee tụrụ Chukwu aja na ọbụghị Isaac, Abraham na ọbụghị Isaac? Why? So ụmụ ibe, ihe mere bụ na until we become human being and know that this information will our ancestors nwere. Ndị Igbo ọbụrụ everybody. Ihe ahụ family affair. This thing of family affair is a family educational. Nwere ike na-afụ na ụwa niile na-eme taa, ọ dị unu ka ndị ụwa niile mere ya. No. Ihe ahụ family education. Yo ihe ọ bụ. That is why eji wee mara ya. Ihe eji wee mara ya bụ na anyị ejeghe n'eni Egyptian empire to study. Nwa bekee study in English ka ha na-akpọ this man Alexandra na ndị otie Pythagoras. Ha gara n'Egypt ga study ya nwanne.
Egypt ndị Arab nọ ebe ahụ taa, so amaghị m ebe agabeghị m ndị bifo mafọzikwe anụ adịbe ebe ọ dị. So ihe a bụ na gene is a genetic war, always genetic something, ọ dị n'ime ọbara. Onye nsogbu na enwere akwụkwọ ifere the distance na-akọwa ihe, go and bring it, let me see. You got to go. So ihe mere bụ na anyị nwe na onwe anyị mmụọ anyị na-ebi n'ime mmụọ, 90% wụ mmụọ ka anyị na-ebi ya, then 10% wụ outside the world, because outside the world is an illusion. Onwe ihe dị ya, you can have anything of nature. So what ihe anyị chọrọ wụ information to make our people great. That's why we live the way we live. And why I do the information now. You can never boost off this information any other way on earth, not even nwa bekee. But ndozi ordinary can boost it and bring a perfect 120% Igbo original document written. Onye ọbụla afọ ya, of everybody ka ọ bụ. Take it, and for ihe bịara give it to you is a gift. Take it. Nwere ihe kere ihe ọ bụ. Ọkwa ihe anyị chọrọ ka ụmụ anyị baa uru, ọsọ ụmụ m, ọkwa ụmụ m na gị. So nwere ihe anyị na-azọ, nwere ihe anyị na-azọ. Nwere ihe mụ na gị ji. Ị na-akwụ m ụgwọ ọnwa, ị na-akwụ m ụgwọ ọnwa, ị na-akwụ m salary. Mba. So ihe a na-emere ihe ahụ for you. Kedu ihe ị na-azọzi? Ebe ọ bụla ọgwụ ka na-agbara mbọ, ọgwụ ka na-agbara mbọ na gwa ya ike ihe ị na-azọ. O nwere ihe ị na-azọ na. So that means ị na-eme mistake. Ihe a na-agbara mbọ for gị nwa, take it. Enwezi ihe chọrọ ime restructure n'ime, you can restructure. Enwezi ihe chọrọ add ya, but ị ga-enwe base na, because ka mmụọ si arụ ọrụ. A sị na ama gbara mmụọ ama, mmụọ wee gbara ihe wee gbara ike wee gbara chi. Ihe niile a nọkọtaziri n'eke, nya bụ eke aha gwọrọ na ebe ahụ anaghị egbu eke n'Igbo, maka na ihe niile ahụ mgbọrọ afọ na-adị n'ime eke ahụ eji wee sị gị nọ na ụwa n'afọ ka ọ dị. Once you study n'afọ, ihe niile a niile mkpọrọ afọ n'ime, ma mmụọ ma amao na ike o ma chi o, ha niile dị n'ime afọ. Ọkwa otu isi eri nri, because ị ga-eje chọta nri ị ga-eri na bifo irie ya, irizie ọba n'afọ gị, separate ha niile aga to their own destination. Emesịa ịnyụọ nsị. Kedu ihe iji wee nyụọ nsị? Ka eji wekwa ya nsị, mmadụ represent nsị. Iwetekwe nsị ahụ, ọkwa maniu, ọkwa mana nsị ụmaniu, nsị ụmaniu, iwere iwe kọọ ihe ọzọ. So ọwụ na iwere dat nsị ahụ tinye na container, tinye that container 37 degree temperature, iru oluo fan n'ime nsị ahụ, o generate electricity with gas. So mmadụ na onwe represent nsị. So he need refine, you need refine, because ọwụ na inweghị refine, that mmụọ nọ n'ime gị can never work, never, not today, not tomorrow. And you represent anụmanụ. Gịnị bụ anụmanụ? Anụmanụ wụ food for human being. Anụmanụ wụ anụ mmanụ, anụmanụ wụ anụmanụ. So anụ wụ gịnị? Tools. Mmanụ wụ gịnị? Fuel tools. That's why iji eri anụmanụ. That's why ngwa ji eri. Ịmaghara izi nwa iji eri anụmanụ, you don't know why. Ị na-eri but ịmaghara izi ka ihe dị iche gị na anụmanụ. Ị na-eri na ije n'ime ahịa efu ebe a kpọchara kesi, edebe ezi, debe ewu, debe nkịta, debe nka, irie ya. Why iji rie ya? Because why is food for you. Why ka eji kpọ ya anụmanụ? But ọ bụrụ na ị na-eme ka anụmanụ, onye ọbụla nwere right igbu gị, nothing will happen, because that mmụọ nọ n'ime gị ọ dịrị alive. Had it been na ndị mmụọ dị alive, ị nwere ike ijide ọjị aha n'aka ụta kwuo okwu, onye ahụ ịkpọrọ afa na ọjị aha tọnda na-agba ya ozugbo, because the mmụọ, because energy is alive, but nke gị nwụrụ anwụ. That's why ihe ọbụla ị na-ekwu is not working. Anaghị ekpeti na ekpere, because ekpere is to bring your complaint, is judgment. Ikpere iwe ikpere ala ka ihe ikpere mmiri, ikpere mmiri judgment. That's why o ji eme ikpere ihe ahụ judgment. This is judgment. So ikpere okwu ahụ judgment. Igbu onye mere oji ndị gbalichi ikpe ekpere egbu ya naanị. Ihe a na-egburi ya naanị ahụ just for lay your complaint na aka gị dị ọcha. That is it. Because ọwụ na mmụọ ahụ nọ n'ime gị n'eziokwu, aka gị dị ọcha, I tell you, the more we fight back, the more we fight back. But ọ dịrọ ya, the mmụọ nwụrụ anwụ is in concealment. So the two energy, they are not fused together. So ihe anyị na our own mission is to wake up the mmụọ, because this mmụọ process or iweta data omeji, iweta oji,
ọnka n'ime akwụkwọ nduzi ọdịnala ka m ga-afụ ya iweta ihe awa omeji na let me do example. Kedu ihe mmeji wee nyere na example na ihe a ka m nwere ihe awa dị achara na nke awa omeji ọbịa ọgbara ndụ ọgbagidere ndụ ọ ga-agbara ndụ ọgba 10 times na ndụ a ọ straight so ị gaa process akwụkwọ anyị ga-enye gị ma ọ bụ na anyị nye gị dị akwụkwọ ị gaa process of this akwụkwọ is kind of practical exercise. Ị gaa process of this akwụkwọ ifu ya na those things inside you because o nwere ha niile nwecha position ọ bụrụ ebe obi gị nọ ka your liver nọ ọ bụrụ ebe your liver nọ ka your organ of different places so ha nwechara different activation ha na-eme ha nwere ọbụla nwere ọrụ ọ na-arụ so o nwere ka ị ga-esi wee na-eme omume nwe ka esi wee na react o nwee ike na control nke na control so ọ bụrụ na ị gaa this process of this thing onye ka ndị Igbo ji wee nwechaa ihe a na-akpọ arụ nwee ihe a na-akpọ ịkpụ arụ ndị mmadụ chekwa na ọ bụ ijeje mechaa ihe ọjọọ ije gbuo ewu mba ikpo arụ bụ ikpo ọ bụghị ikpo arụ because ị na-ekpopụ ya ekpopụ ị chọrọ ikpopụ ya want to remove it mana ndị mmadụ chere ikpo to mold ọ bụrụ ikpo mana ndị mmadụ chere ikpo a na-akpọ ya ikpo arụ ọ bụghị ikpo arụ ikpopụ arụ how do you remove arụ mana ọ bụrụ igbu ọkụkọ na ewu arụ apụọ all those things were symbol based on myth to keep information going. Ọ dị ka mmadụ imecha njọ jee n'ụlọ ụka jee mee confession all those things are symbols as well is mythology so how can you dusi osi gbasịa ama jee na nke fada si fada na izuru ochi gbara ama fada sị gị mee ekele Maria kwee ekwe m na Chukwu njọ ga na how stupid are we ka ụdị iberibe anyị na-ada ihe ahụ highest iberibe highest order mba na ịghọtago so ọgụ abụrụ njọ because ị nwere ike na osi na ọgụ bụ njọ na let me tell you how na ọgụ abụrụ njọ ọnwụ ndị nọ na ya adị ụnụ onye ochie abịa jiri egbe tụdo mpụ ụnụ n'isi si n'azụ gbaa onye ochie ahụ gbatuo ya na gbagbuo ya ọ bụ njọ that's why you say that self defense abụrụ njọ because why this man kara ịgbagbu nna gị gbagbuo ya so ịgbagbugo the man save life nna gị save life nne gị you can this same thing applicable in every society. That's why ndị mere law because we know exactly what is wrong with our people even exactly what is wrong with the world. I may understand na ọ bụrụ na anyị found an institution anyị ga-awụ the best on earth because ị gaghị anọkọta je were onye polisi onye amị na-agara process of mind cultivation mee polisi all nonsense. Mgbe ndị gboo Igbo before ị bụrụ onye nze which is lower chamber onye ọzọ which is upper chamber a na-akpọ House of Reps na lawmakers today ị ga-aga process ị ga-aga the whole process ị gasịa the whole process then your mind adịgo stable then we can make you onye nche ị gafesigo ọkwa niile before iru onye nche so that you can defend your place with dignity then ịma ihe bụ Igbo then you defend the Igbo whatever you call it. You got to go. Oh no, Biafra, you need to defend the Biafra with dignity because morally you are not fighting for Biafra for anything apart from moral, because the reason why is because Obi bụ ebe Obi bụ order which is judgment. Ọ sị gị nwanne, if you behave this way I will give you everything you want. Oya bụ Obi ahụ afa bụ Isaac oya bụ Ịchaka de n'obu oya bụ Jacob oya ka a na-akpọzi ọra niile oya bụ Obi nwanne oya mere mgbe ọ bụ na akpọ ha that name if everybody goes through the name because Opi ike ahụ ịfụ ụdị ije n'igbu na nri ị ga-afụ dat nnukwute ihe ndị ka elefant du ahụ Opi ike bụ ha Opi ndị ọzọ na-eji mgbe ndị ochie ndị nze na-eji mgbe ndị ochie ndị ọzọ na-eji nke obere ọnya maka ndị nwa Jewish
ndị ochi abụoro today na-asị ọchọfa ihe a na-afụ chọfa ahụ opi aha nna gị na-afụ opi ike aha ihe opi ike ahụ movement ọya bụ oji ọya ji everything hold together because of vibration. Ọya ka arụkwa na trumpet today, that is vibration ji everything, jikọrọ everything ọnụ. Ọya bụ obi afa ọra ọwa aha mba which is order, because order with judgment is hard. Ọya bụ judgment, ọya bụ obi obuka ọya ka ha chenjiri too obi afa ọra. Gịnị bụ afa bụ nwa. Ọya bụ Isaac, ọya bụ bond. Ibu ịchaka ahụ na-eji n'aka, ịchaka ahụ symbolizes bond, that is why they call it Isaac. Isaac bụ ịchaka isi Isaac. Ndị deceive na mmadụ ebe a, who are they deceiving? Isaac bụ ịchaka ha na, that's why Igbo hide everything in musical instrument. Ebe ndị Igbo hide everything in music instrument, that is where everything is. That aha mba aha bụ ikoro aha nnukwu ekwe aha buru ibu a na-akpọ ikoro, a na-edosa na village. Akụ ha na-agba ịnụ ha na ikoro ahụ, everybody must run to go and see what is ihe na-eme. Is called order. What is the meaning of Abraham? Called order. Aha mba mean aha is called, mba mean order. Onye ka ị na-abara mba, that is mba, is order. Aha mba means called order. So aha mba aha da bụ ikoro nnukwute ekwe aha na-edosa na village. Ikoro onye nwa bụ aha mba. Oya wụ judgment. Oya wụ the judgment, because in mythology we changes language based on information. So based on this information, then we put it as obi, because obi is where the judgment lies. Then nwa ya nwoke bụ Isaac follow the law, the judgment. That is why they tell you that every religious destiny is the offspring of Abraham. You see, so the law, people who follow the law, that's why all children of the sun. So I will particles following the sun. Oh, this is message. The message here is we are the solar particles following sun. That is the real information. So we are the children of light. That is the Exodus. That is the Exodus. Exodus ha na-ekwu maka ya. This is it. Exodus going where? Movement of Jah people na. So this thing, the information is your ancestors who bring this thing out. Know that we are the sun and we go with the particles. Then opike ha bụzi Jacob ha na-ekwu maka ya. Abraham, Isaac and Jacob. Aha mba ịchaka and obuka. Aha mba ịchaka na obuka ka ndị a na-akpọ obuga ada na opi ike ga-ada daka atọ n'ụtọ obuga na-edeceive onwe. Agwara m ndị be anyị until they understand this information, this your ancestors will chase you away in that land. I tell you, ha ga-achụpụ gị na the land. They will take the land and give it to even somebody from space, because a shameful thing na ha nwere information. Nwa bekee were mee Christianity, ndị Khazarians were mee Judaism, ndị Islam were mee Islam. Ha ịtọnụzie back obu ọhụrụ. Enwere ihe ndị Igbo na-akpọ obu ọhụrụ bụ gịnị? O nwere nnụnụ na-anọ n'ime anị, nnụnụ ọ na-anọ n'okpuru anị, under grass, ọ na-achara ede, a na-akpọ ya obu ike ere. Nwa abụ arụ. Enwere ihe ndị Igbo na-asị nwa abụ arụ, obu arụ. Ọ gwara gị na obu arụ. Anwụ aha pụtara ebe aha, obu arụ. Arụ aha o buru bụ ihe ọ dọmpụrụ ebe a. So clean the arụ and take your land back, or you increase the arụ and lose everything. Clean the arụ and lose everything, or you increase the arụ and lose everything. Anaghị ebeti na akwa, because nature does not understand cry. Nature anaghị amaghị ihe bụ akwa. Ọwụ na nature ma ihe bụ akwa. Agụ is a symbol of the sun. Lion is symbol of the sun. So come here, lion. You know what the lion represent? Do you know? Do you know why they tell you Jesus is the Lion of the Judah? Hey!
ụmụ ibe mpete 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 mpete. A sị gị na sun anyanwụ represent lion, a sị gị na Jesus bụ lion of the Judah. Anwụnta even mosquito, a sị gị na anwụ mosquito bụ anwụ. Gịnị ka o ji wụrụ anwụ? Ọ na-aṅụ ọbara. So you don't know what is happening. That is na you are on condemned chemical that needed to be cleaned. Nna gị wee nye gị wee sị gị ifo na ofopụtego ya naanị. Efopụta ihe n'ime anị ka ihe a na-eme. Ifopụta ihe n'ime anị ka ihe ị na-eme ya first. Ị ga-eficha ya aja. Ọ sị gị aja ana. Onye kwere gị aja ana o. Nye gị ịdị aja ana. Nke clean ya destiny. Before isie ya. And the clean cha isie ya esie o. Isie ya esie o lose the original element. The dangerous electricity. Coolzie down. Then nwa irizie ya onye gị ike ahụ onye kwere gị ikilin kwe ya ekilin yo. Wee nwee ike ime absorb to the higher element. Ị bụrụ higher human being. Ị na-eru ụlọ ụwa. Nwanne ụbụrụ ka eji achị ụwa. Enwere ihe ọzọ. Ejiri ike aka achị ya. Efu nọ n'ebe Obama na anụ ọgụ. Efu ana ka Obama na anụ ọgụ. America, Trump na-aza president of the world. Efu ana Trump ebe ọ na anụ ọgụ before. Have you ever seen Trump fighting? No. Mana ha na-achị. Ị na-afụ ndị Afrịka na anụ ọgụ na parliament abi. O nwere ka ha nụchara ọgụ na parliament a nke ihe ha nụtara. What have they achieved? Nothing. But ndị anụma na-achị ụwa nweghị nke ifu na anụ ọgụ na parliament no single one because no amamihe ka eji achị ụwa. Ọwụ na ị mara na judge that obi aha mba ikoro bụ judgment. Then ị mara na ịchaka is bonding with this judgment that you must be judged by your heart. That is Isaac mean judgment. Nwa atụrụ that is why they say na worship mean worship. Mem ka atụrụ make me as a sheep. Ọ bụ ihe dị God kwuru ọ bụghị gụnwa. According to their religion, I'm just interpreting what they said. Ihe mere na ndị be ya na ha aghọta all this how they put this thing just to deceive them. All deceit ka ọ bụ because ha ma na ịghọta here they purposely did it that way so that ị gaghị aghọta ya ka ha wee nwee ike igwu gị wayo. Ịghọtara? So ọwụ na ị mara this thing then when you go for that ihe ị na-eje na enweta ya. Ọwụ na ị mara this thing na-agwa gị then Biafra will be a soup for you. You can lick it. You get anytime you want you get it. But ọwụ na ị ma about ihe a na-agwa gị now about this judgment. If you know about it's movement of light. Biafra mean movement of light. Simple as ABCD, nothing more, nothing less. Movement of light, all you mean. That is why people agotabeghị ya na onye nwe mere the thing ji wee na-eme because nwanne mpụ na agaghị enye gị moto enweghị driver license. Mpa gị bunye gị moto without driver license ime accident. Ime driving license ma ha anya moto ebunye gị moto iwe ya mebisi di moto ya nwe accident merụ ezigbo ahụ. That is the problem. So the problem abụghị because of na we don't know about mana m anaghị ekwu about Biafra here because I know about Biafra very very well. I am possessed with knowledge. Because I go so life eternal life nwere ihe m ji eme. I don't need it. Enwere ihe m ji eternal life eme. External life nwere ihe m ji eme. That's why all this knowledge I have them. You got to go. So problem abụghị about the state or not state. Biafra represent a state. Okay, here we state you have to create a state. So the state, work of the state is to defend the citizen. So work of the state is to defend the citizen. So Biafra is the security of the Igbo people. Igbo, only Igbo people. Ndị Igbo also. Israel, ọkwasị ha the 12th tribe. How many tribe na Israel? So Judah, ka ebe ọ dị other tribe nọ? Judah, ka the other tribe, where are they? Where are they? Ọkwa Judah ka nọ na Israel. Kekwe the other tribes? I want to know. Why would you ever saw Judah on Israel? Because man, ndị be anyị aghọtara this mythology. That's the problem. Had it been neghọtara this myth, ọ ga-adịrị gị izi. Afọrọ m ndị be anyị n'anya ọwụ na ọ bụrụ ya. This thing. Ụbaghị uru na m na-ekwu ya. Because mama m na-enwere ndị ga-anụ ya were ya emere ihe nwe ndị ga na-agaghị eji emere ihe. Because I love ndị be anyị so much. No matter what. That is why ji agba ha this thing.
the only way you can have way is to understand that na efopụtere something from ani na datin bụ aja na ịnụdịrị ichicha ya ikili na ya isi ya isi ya irie ya imesịa ihe a then you understand ihe na agwa gị ifu na ị ga-apụ ndụ. Amara m na ịdị passionate about Biafra, ama m na ịdị emotional about Biafra, but you have to get it. Cheki ga-esi enweta ihe m gwara gị, purify purify purify, because that is the movement of light. Because unu na-echere sometimes ndị be anyị na-eche na igbu mmadụ bụ njọ ma ọ bụ na ịnụ ọgụ bụ njọ. Ọ bụrụ ya ka a na-ekwu, this is not the case. Onye amị na-aga ọgụ gasị ọgụ gbusie mmadụ bata enye medal. Why? Kedu onye amị je gbusie mmadụ na Iraq bata enye medal? So because ndị be anyị aghọtara ihe a na-akọ, that is the problem. Ndị be anyị aghọtara ihe a na-akọ. Ọ bụrụ about mmadụ ma mmụọ ma nke a, no, about doing what is right at the right time. That is the problem. Or ihe just doing the right thing at the right time and the problem. Ọ bụrụ about ihe ichere, because ihe ndị ụka gwara gị bụ njọ, ọ bụrụ ya bụ njọ. Why all the whole world ji wee nwee military na-agbapụsị? America nọkwa na North Korea ebe a na-eji negotiate nuclear nonsense. So ọ bụrụ about that side with the problem. Ọ bụrụ about asịzie gị you have to be purified. Ichekwa no, ọ bụrụ about purification, ọ bụrụ about just to na mmadụ ga-abịa na ya adịghị gbuo gị gbaya nkịta. Ọ bụrụ ya all process of elevating the energy, emanating the energy inside you so that it is connected with the sunlight. Because the sunlight, you need to see road with the sunlight. Light is for see road. Ka mmadụ ga-esi enwe light ọ bụ anya bụrụ ụzọ. Knowledge is the light, not eye. Eye is recording. All recording machine ka anya bụ ọ bụrụ ụzọ. If ụzọ from inside, because onye kpụrụ isi na afụ ụzọ, you don't know. So if ụlọ mara mma na moto mara mma, that is not if ụzọ. Anya bụ ifu nwaanyị mara mma nna na-ekwu ukwu nwa, ọ ya bụ anya bụ ọfụ ifugo. Once ifuru ururu unyu obu ọhụrụ ọfụ bụ obu ọhụrụ, ọfụ bụ obu ọhụrụ ọ ihe ọ bụ. Once ifuru diabetes na nekwa asa na nekomoto nka nekwa ụlọ nka nonsense. So knowledge, all knowledge, that is the case. Ebe ahụ ka i wake up the energy, you purify some nonsense. That is why eji akpọ ndị mmadụ mgbe aha si ọ David ma nka. All those things are symbols of great men who fought for their people will live. Or just fighting nonsense. Or to fight nonsense, no. Lay a foundation of honor and dignity. Then if you die fighting, then of course, yes, good and fine. Then you will become immortalized. So, ndozi ọdịnala bịakwara n'ebe ahụ ka anyị mee ihe ka ọ dịrị anyị na mma anyị nwa. Ndị kwekwere na ndozi ọdịnala ọkwa na ikwero is your own personal problem. Onwe onye bịara ibe ya ụwa. A mụrụ onye ọbụla n'ụwa. So ọ bụrụ na ị chọrọ ịbụ onye Igbo, then you have to know what you have to do to be Igbo. Awụ m Igbo because Igbo is an ideology. If you believe in the ideology, become onye Igbo. Ọ bụrụ by force ka eji abụ Igbo. If you onwe ndị nwechara akwụkwọ obodo oyibo, nwe ndị nwere akwụkwọ Ghana, nwe ndị nwere akwụkwọ Africa dị iche iche asị nationality. So ọ bụrụ by force ka eji abụ ihe ọbụla abụ. You have your life, you own your life. So ihe ọbụla ị chọrọ ime ka ị ga-eme. But anyị nwere onwe anyị chozuru sị na Igbo ka anyị chọrọ ịbụ. Ịghọtago? And Igbo is an ideology. Biafra is a state that will defend Igbo. But you have to build this empire to defend you. If you don't build the empire, then an empire abụrụ ọnụ. Empire bụ a state. Gịnị will state? A state will condition. Gịnị will condition? Nwanne ụlọ anaghị arụ onwe ya. Ifunu nke ụlọ ji aka arụ onwe ya. Never. Eba. Ị ga-arụ dị ụlọ, ibi ụdụcha dị house. Anaghị ekwe eju ọnụ ego moto. Anaghị eji ọnụ ego moto. Iyi nwee ego izuru moto. Ọ ga-adịrị ọrụ na mma. Ka anyị jee nwere ebe anyị na-eje kịta, anyị ga-ekwukwe n'ụbọchị ọzọ ụmụ ibe.